Dịka n'ụbọchị nke taa ịgbabara ịkpa akụ ndị ama aka elu ama mba Uzuakọlị. So mpa a chọrọ ịjụ ka ha sị ka anyị jụọ ndụ ihe bụ ịgbabara ịkpa akụ a. Ebe ịgbabara ịkpa akụ bụ ya ruo ọnwa 6 na ahwa. Ọ bụ nkewa bụ ọhịa ahwa ga-agbabara ya akụ. Ọ bụ ime ka na omenala anyị ọla ọlala asụ ọhịa lekwa agbabara ya akụrụ agbabara ya. Mgbe ọ rukwuru ya ruo ọnwa 3 bụ oriri ji, anyị rie ji. Oke ndụ ihe o jikwa bụrụ ya bụrụla ọ bụ ndị aka elu lanụ nta la gbabara ịkpa akụ. Ihe a ji bụrụ ọ bụ ndị aka elu abaghị ngwụrụ agbabara ịkpa akụ, ọ bụ isi ekpe. Ọ bụ isi na ekpe ruo n'otu aka. Okay. So ihe na-akọwara anyị nkọwara ugbu a na ihe iji ịla akọwara anyị ugbu a na ebe gbabara ịkpa akụ bụ la ya bụ nkewa afọ ahụ. Nkewa ahụ. Okay. Ewere nkewa ahụ ga-agbabara ya akụrụ ya, ịgbabara ya akụrụ, ọ bụ omenala ịgbabara ya akụrụ mere mgbe ọ na-eru ọnwa 3 anyị rie ji. But anyị na-achọ ka anyị mata ihe bụ ịgbaba ịkpa akụ, ihe bụ ịgbabara ịkpa akụ. Anyị chọrọ ka m mata ihe bụ ịgbaba ịkpa akụ. Ịgbaba ịkpa akụrụ bụ ịrụ ọrụ ruo ọnwa 6, ga-ezuru ike, izu ike, ga-agbabara ya akụrụ. Okay, ha mgbe a na-eji enwe ezumike. N'ọnwa 6 ọ ya bụrụ ịrụkwu onye ji ọhụ niile mekwuo ya, mee ihe niile a na-eme, gbaa ya ahịhịa, kwa ya aka, ga-abịa gbabara ya akụrụ. Mgbe ịgba ịla ịgbabara ya akụrụ bụ iji mata that la mmemme ekpe eruwele. Ee, na mmemme iri ji eruo. Na mmemme iri ji eruwele. Ee, ọ bịa bịa gbabara ịkpa akụ. Ọ ya bụ ịgbabara ịkpa akụ. Ndewonu n'ahụ n'aka o si kwuo ya amanuwo. Ọ bịa bịa gbabara ịkpa akụ. Ngwa papa, ndewo, ịgbalịala. Nke ọzọkwa, Mhm. anyị bụ dimkpa nwa ebe resi ndị ara anyị ha were.